This is a continuation of yesterday's. We'll be doing future tense today. So, kedu ihe ị ga-eme? M ga-agụ akwụkwọ. M ga-agụ akwụkwọ. What will you do? I will read. Kedu ihe ị ga-eme? M ga-agụ akwụkwọ. Kedu ihe ị ga-eme? M ga-amụ Igbo. I will learn Igbo. Kedu ihe ị ga-eme? M ga-amụ Igbo. Okay. What will you do? I will learn Igbo. Now let's move to where. Kedu ebe ị ga-aga? M ga-aga akwụkwọ. I'll go to school. Kedu ebe ị ga-eje? M ga-eje akwụkwọ. I'll go to school. Kedu ebe ị ga-aga? M ga-aga akwụkwọ. Kedu ebe ị ga-eje? M ga-eje akwụkwọ. I'll go to school. Okay, so this is future tense. Again, there's a link to the video where we actually did conjugation in future tense. Daalụ o, jisikwa ike. And if you'd like me to coach you in Igbo language, I have Igbo online lessons on Zoom. If you visit igbostudy.com, you'll find how to join the classes. Ngwanu kodi o, na asụkwa Igbo.